Jenga. I make a do to the way about that. Then I never went back. I make benefit. My which is Benedict. No, so I need about what's in all of my work. I know we hand down a white chipper. I know you're like a watching guitar. Come on, probably. Are you one? Well, let them go up. Sherwood, Chapa, and go to Bamania. On this Sabini, well, on this Sabini, people of God, let's give thanks and praise unto the Creator of the whole universe. Let everything that has breath and everything that is within me praise the Lord. Oh, thank you, Jesus. Hallelujah. Hallelujah. Wave your hands unto the Lord, everybody now. Let's praise Him. He's worthy of our praise. Thank you, Jesus. Jesus, you are worthy of our praise. A member of the traditional council, a very now respected gentleman, a member of Nigerian Union, a member of the Muslim Freedom Association, a member of our Assembly to God, a member of the Catholic Community of Let him come. Come front. Come this side. Come. That's it. Come. Then cut like this. As you got it. I'm making the again council. You can get answer chair. Mbano, one voice of the gospel. Ohiahuruagu, Council of Kings, His little love. Council of Kings, His little love. His little love.
One night, I let you. Here is I again. Wabo. Again, Anania. Oh, yes, she's blessed. Open on ye. Ama. Pero na acaba. Oga anonia. Musike, oba ga anonia. Omwita ga anonia. Okade ga anonia. Haji, Mbano. Ugumire matra ukembo. Yoman wa komeso. Owe chichi omedire. Let me provide you information. Mbano Chief, the people sit to today as High Chief. Name Sara. Manu Sara. Jumbo. Thinking one I can't remember. I'm very my in-law. So if you let them show down my bed, I can pick one stop. Chief, what happened? Onye ọbụla wepụ okwu ya ka ha yọọ Chineke ayọ n'isi ya. Onye hụrụ agụ a na-arịọ Chineke n'isi gị. Onwe ụzọ ọ bụla isi mejọ ya si n'aka ike nke anụ ahụ Chineke na-agbaghara ya n'aha Jizọs. Aha m efula. Ụdị ọnwa akpọpụrụ n'ihu ma onye merụ emerụ. Chineke na mere ihe ebere. Ọ bụ eziokwu anyị na-emehiele tie mere anyị ebere. Mere ọhịa hụrụ aga ebere. Ka o nweta alaeze ha anyị na-atụ anya n'eluigwe. Ihe ndị aka na-agọsi na Kraịst onye nwe anyị. Wadịkwanụ ụma n'aha Jizọs. Wadịkwanụ mma. Nke a bụ nnabata nke ndị Amebule ji Gret. Onye kwuru okwu bụ Sir Chief Evans Oke n'aha ndị ebiri Amebule. N'eziokwu ka m kwuru ebe ahụ ka wọdị ma na ọkpara ya na-ele m anya wọdị enwere iche okwu ndị ebe papa gị. Aha m ekwuru na usoro ekelele m. Ahụkwara m otu unu na onye ahụrụ agụ si nọ nke ọma ma ọ dị ntụ. Onye ọbụla amụtakwa n'ihe. Ana m arịọ na Chineke nyekwuru ogologo ndụ. Unu nwa anọ karịkwara nke ọma. Ọ bụ unu enyeta unu ihe. Unu ebi ogologo ndụ. Tutupu ka a na-ahụkwa ebe anyị ga na-esi na-amụtakwanụ ihe ndị ahụ onye ahụrụ agụ na. Nke a bụ ekene ke nwa ya kelere ndị ebiri anyị alọwala na Ọhịa. Anyị alọwala na mbara Mmakụ ụmụ eze ya dịkwara gị na mma o. Anyị arụtala, anyị alụrụtala, anyị abatala ala ụmụ ọnya, abatala n'okpuru ama ụmụ ọnya kpọkụ. Enwekwara ndị mmemme mere site ebe ruo ebe a mepụrụ nzukọ bụ nkọta. Enwere ndị nwere ị ga-agwa ndị bụ. obodo chiri afọ ole ma ole obodo ọ hụrụ n'anya obodo hụrụ ya n'anya.
man. Mbano the people, a legend, Ohiahuruagu. Onye nke tata, etinye high chief. Mmiri mara ogo, sacha ya ahụ. Nwoke m ahụ n'anya ọrụ n'obodo a, ọ hụrụ ụmụnne ya n'anya, ọ rụrụ ha ọrụ n'ebe a rụsie ya ike. Anyị na-asụgharị ka Chineke chekwaa ya, chesie ya ike n'obodo a, chesie ike n'eluigwe ebe ọ ga-anọ. Papa nke eluigwe nna dị asọ, ka nara nke narịta mma na agụlelu, n'aha Jizọs Kraịst onye nwanyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye ele otu unu ji akpọ m ma akwụsị ịkụwa odube ọ gawa na-akụ ya mgbe nna arụrụ ụlọ aka na-arụrụ aka onye gacha ebe niile ọhụrụ ụmụanyị ndị ka lọta alọta ma ndị ji nwayọ na-apụta mgbe oge ehihie taa ya deruo akpa ya nyepụrụ ụzọ ka a gara ebe ọgba dị ya maka ọgba dị ya ọ na-enye anyị aṅụrị ịpụrụ iche ọ ya kpatara ọ na-eji ahụ mana ndụ mana ọnwụ alọpụta nga tupu alọwa na ụlọ anyị nwanne anyị Chief Ohiahuruagu onye nke onye eze na-achịkọta alụmakụ ụmụ eze bịa n'ụbọchị nke taa were nyekwuo ya chief aha chief n'elu chief site n'ịkpọ ya high chief Ugommiri mara ihe niile ndị a mere eze mere taa ọ na-egwu n'okwu niile ma akụkọ niile dị iche iche a ga-akọwa akụkọ ma gbasara nwanne anyị wee nke ahụ wee si ozuole ụmụnne ya mụtara m a na-ekelekwe otu unu si zụta n'otu a na-echi ezu zụcha nga ata ka anabata ahụ nwanne anyị chetara ọrụ ọma niile ị rụrụ ọ kachasị mgbe ị na-achị anyị dịka chairman of Ụmụọhịa Improvement Union ọ n'oge aha ka ejiri bọchagharịa wudubere anyị wee mee ka anyị nwee eji esi eji agụ ya anyị dere aha na ya maka ihi ihe ndị wudubere bukonu unu ga-akụ n'oge nke iji wee cheta ọrụ ọma ọrụ anyị unu ga-akụ ya ebighị ebi unu emekwere emekọta asa ala n'oge erugbe ndị mmadụ jikere ịgba ori unu ala unu emekwere etu ahụ maka ọ naanị ihe ọma anyị ga-eme iji wee cheta ọrụ ọrụ oge ọ nọ n'oche ya na oge adịghị anyị na-asị ka Chineke nata mkpụrụ obi ya na ndokwa.
nwoke anwụchuru anwụchu ede ahụ ahụ Nze Marcellus Ndụ Nze Sir Marcellus Ndụ KJI ahụ egwu a bụ wudubere ụmụ onye ya ga-egba ya ọ dịka akwara niile ọ dị mma dịka anyị na-ege ya bụ egwu anyị fụrụ na ọ bụghị egwu ụmụazụ na egwu ndị okenye ke ntozu oke mmadụ na-enwe tupu ọ bata n'ime ntozu oke mmadụ na-enwewo ndụ niile tụlere ugo n'ịza nwoke ndị niile walara akwa ụmụntakịrị na-agbọ ya ụmụ okorobịa ndị nwaanyị anyị na-agbọ ya enweghị onye achịchịpụrụ mana ndị ọwụla na-agbọ ya mana ndị niile godu mpụta egwu a pụtara taa wụ ịkwanyere onye ruru n'ịkwanyere ugwu ka akwanyere ya ugwu na ya n'ahịa anyị na ndị nwoke anyị niile onye ọbụla walara akwa ebutere ahụ ya na ahụ ọla egwu a na-apụta ihe mgbe ọzọ egwu a na-apụta ihe anyị na-enwe ụmụ onye day every 26th of December egwu a na-apụta ihe ewetukwe nke aha mgbe nwaada anyị nwụrụ n'ebe ndị di ya a na-ebukwa egwu a ga-elie ya Ohiahuruagu bụ nwa December na ụmụ onye ya agaghị agba ahịa ogo mmiri mara masa ya arụ ọ dị egwu ya pụtakwu okwu obodo ji ahịa nje mara ya o zuru oke na mmadụ ụmụnna m na-anwụchuru anwụchu ekelere Chineke nke a si gaa bute ozu Ohiahuruagu lọta n'udo n'obi ya anyị gachakwa n'ana ma obere ebe ya ebe ahụ pụta na nke eze echikwa n'ahịa echichi kpọrọ ha chi
nke mmiri mara asịcha ahụ kemgbe na anụmanụ mmadụ ụmụ eze ugbu a erutekwere n'obi ya ana m aha ndị ozu Chief Ohiahuruagu wa bụ mmiri mara asịcha ya ahụ wa ụmụanụ maka ụmụ eze tụrụ nwanne ya nta Wrong, what is it? Yes, that's it. And then we put him in. ihe mere ka ịghọta ihe mere ugbu a ndị na-atọchi Mbulumba ha chọrọ iwu ha na a ga-emepe ya ahụ ya mgbe ebubara ya na funeral parlor ya ohe mere ejiri si nwanne ya chere anyị bụrụla ozu alụọ ndị nwunye ga-ewere ya ndị na-atọchi Mbulumba ile anya ha yi kot ejiri alụta ndị nwere ji were jụ ha Mbulumba taking over the cups of their brother. So please Two people. They will chop meat. UGWUMBA, next governor. I don't want it. Thank you.
Chukwu okike kere mmanwụ ara ọbụlago na-ekwe Ohiahuruagu maka na ọ dị n'Igbo dị n'oyibo ọ na-eji ụka ejesi ike mara omenala mara onyinye n'isi maka na eziokwu ikoko okenye ji aṅụ mmanya mpịatọba ọzọ onye chiri echi ewe m na ikoro Igbo ka mgbadobe wụọ dị ya ọnọkwa nso orugo mgbe m ji agbanya ma ha okpuoja ndị Igbo nwa na nka na orugo mgbe m ji ekwu aja okwu na mgbede ndị ka m na-agbaba adị m agba na nke nwụrụ anwụ mkpụmkpụ eme m ibe ma gị mara na sọ mkpụmkpụ ka m dara ebe ndị ọzọ abara m uru ọma bụrụ nnene onye si na ọbazi were nye nwaanyị nene m ọrụ mkpụ ọma ya tabie n'ike Igbo n'olugo ndị vidiyo na tọrọ na-enwe obere azụ ka ọ hapụ mmanwụ mkpụmkpụ mere m ibu nnukwu chukwuo m ihu ọ dịgo ka onye ejebe ndị anyị welitekwa ka ugwu unu tiri ego Igbo bụ Igbo eke n'ọnụ ndị si Abuja wee bịa isi mba Naịjirịa ekene m na eke n'ọnụ wọdị ma na dike ana m agọrọ gị ọfọ ogologo ndụ na ahụ isi ike ife aka akụ na ife enwe etigwere nye utu nkeni isi ekpere maka ife eji ama na nwoke dị ndị ewu ọkwụ oteta ụra na ụtụtụ utu akwụrụ ya ọtọ ọ bụrụ na utu akwụghị ọsọ kpọbakwa dọkịta ọ ya abịagbokwe maka ọnwụ na-egbu dike na-esi n'utu abịa utu kpọnye ihu na ana n'ụzọ ụtụtụ onye ha mere nsọ a na-abịa bụ onye ka m na-ekpere mkpewe ekpere kpechi eti ime utu nkeni maka ọnwụ egbu utu orie ife kere isi mkpọrọka ọ na-egbu ude na ọnwụ chi o ji eme asụcha akwa edebe ọdụ oti nkuti ka nke ọ na-ebe n'ihe ọma bụrụ ife mere eme Igbo ka m bịa kene ọ dị ka njana na nsị karakwa nwere nwụ dị anyị kwụ ha n'aka mara mgbe m gọrọ alụsị
ekuru
chairman of Ohiahuruagu, the national chairman NCD, the national secretary, dancing to the glory of his departed father. What is on? I can see. He's really on. Actually, I won't wait to tell now. Medical equipment here to the Maragi. What the Romania Maranga? Comrade okay fortune. One day in Mowaru program. Minority leader, Honorable Ken. You are welcome. One day in they were get down here in the map. I walk walking and you shall walk walking. Ilanya Yemega and a lake in Garaba. I put it on Mona Tobola Monoco. Body Nawea. I will not get in our farm. Over Iria for Sato. Ega Kariota. Ega Lotan Marina Ferry. Omogele, I see them. Impuni Bendibera. I see which one will okay, Runaka. Moboye, the 70 years. 8 Makandi Bashirika. Eunadi Shukwan. What? Friends are here from far and near to commiserate with you and the entire family. We're asking you to take out on the water. The way we're going to have here and if only the Mania and Awanya, if only the Mediterranean and Palitian, I'm a mission of one of these 3 groups, and we're number 1. The people that make things happen, the people that want things happen, and those that ask what is happening. Self-evaluation. Never had a mission and didn't make a hina gaga. What? I think they can open one day. You're going in there, honorable. Yaro Bragi Lama. Ibondoma. I never Mwanya. Empanye Manai. Nani. Papa Yubuku. Late. Son. Benadine. Anya Uwoka for. And no good teacher. And in Andu Tuto. I'm now honorable Fito Noga. Fortunately, make a lady comrade. And you will corrupt. Only make a lady. Woman mobilize. Motivate. And they wish you shake Raka. Animal shake gun, little and yes, now they are doing their own thing in their own way. I can see Chibuso, I can see Chinyere. On the police, I want to be home. You are
out there doing their own thing, dancing the way sorrows. According last respect to their dear father, Honorable Chief Sir High Chief P.A. Welcome for Ohiahuruagu. P.A. Welcome for Ohiahuruagu. Amurumogani Kahana Abia Ada Omunea Kahana Esu Opera Ahunam Comrade okay for the war Olum Nekelegi Mokedema Honorable Ken Ahmed, I salute you. Solidarity, I think that's the best way. Solidarity, you say, like we have men from far and near that have come to really show solidarity. The national chairman, ACD, Omuchigo Serechi Grad in Debria, Eba Kaono, and Ekele, Dikomena Lasri, Aina Sea Karobi. Engineer, okay, Wachuko, Honorable, Ogo Karaka, Ogi Brib, Ewunupo Maume, we emewa, Ne Sheki, Mwagemere, Ogo Gemere Ginanka. Distinguished gentlemen, are you just coming in here? You are watching live. The wakekeeper of this noble son, who departed at the age of 80, born 80 years ago, 1930 precisely. That's Sir Benedict. Welcome for you. Comrade, okay? Photo. Number